ekwe na kom n'ọzọ yiri ibe ya aka na-achị steeti Imo bụ ndị Hope Uzodimma agala n'ihu ịgbape ya bụ atụmatụ ma kelee onye isi ala Muhammadu Buhari maka ịgbatịkwa aka ya n'ebe steeti Imo nọ nyere ya bụ atụmatụ ikewapụta ọrụ. otu kewapụtara onwe ya sị na onye ndu ngalaba na-ahụ maka okwu matara ụmụ amaala Igbo bụ ọhaneze ndị Igbo ngalaba steeti Imo bụ Maazị Azụnna Akpelu agala n'ihu ịkatọ mmeri Obiọzọ meriri dịka onye isi otu jikọrọ ụmụafọ Igbo ọhaneze ndị Igbo bụkwanụ nke site na ntụliaka emere na Dam Anyam kpọmkwem n'Owerri isi obodo Imo. onye ode akwụkwọ otu ọhaneze ndị Igbo ngalaba kewapụtara onwe ya bụ Val Igbebuike gara n'ihu katọọ atụmatụ a rụtụ aka na enwere ọtụtụ nrụrụ aka na ya bụ ntụliaka bụkwanụ nke họpụtara Ọkammụta Obiọzọ na ya bụ oche ọchịchị rụtụ aka na enweghị ndị ṅụjuru mmiri ara afọ bụ ụmụafọ ala Igbo bụ n'usome ya bụ ntụliaka ebe ọ gara n'ihu kwuo na ọ bụ ndị site n'azụ ụlọ ka a họpụtara bịara bịa mee ya bụ ntụliaka. Ọ gara n'ihu kwuo na ka ọ dị ugbu a na enwere ndị a na-arụ aka bụkwanụ ndị wetere gbalụ na ya bụ ntụliaka bụkwanụ nke họpụtara Obiọzọ dịka onye isi oche ọhaneze ndị Igbo. Igwebuike onye gara n'ihu jụọ ajụjụ ihe mere a ga-eji mee ya bụ ntụliaka n'Owerri kama a gara eme ya n'Enugu bụ ebe o tozuru oke ebe a nọburu na-eme ya na mbụ rụtụ aka na ya nọrọbụ na mbụ ihe na a ga-eme ya bụ ntụliaka n'Enugu ebe buru ya bute Owerri ala Imo n'ihi nrụrụ aka. Ọ gara n'ihu ịkatọkwa otu na-ahụ maka ya bụ ntụliaka site na onye isi ha ruo na onye ọdụ ebe ọ gara n'ihu kwuo na ọ bụghị oke n'ọrụ dịrị onye isi na-apụ apụ ihiwe ya bụ otu kọmitii kama na ọ bụ ode akwụkwọ ka o ruoro. Ọ gara n'ihu gbanyekwu ike kwuo na ụlọikpe kwesịrị ịchụtụ nwa amadi a n'oche dịka onye isi oche otu chịkọrọ amaala Igbo ma rụtụ aka na isi ahụrụ kọwa okpu na ntụliaka emere bụkwanụ nke họpụtara nwa amadi ya bụ Obiọzọ n'oche chere ihu na echiche obi ụmụ amaala Igbo ịbata n'ọkwa ọchịchị onye isi ala n'afọ 2023 kụchara afọ n'ala. otu jikọrọ ụmụafọ Yoruba n'ala anyị bụ Afenifere agala n'ihu ịkatọ ọchịchị onye isi ala Muhammadu Buhari ebe ọkwụ gbasara ntụziaka aka na-achị steeti Ondo bụ Maazị Rotimi Akeredolu onye nọbụrụ na mbụ kwuo na ndị Fulani na-achị ehi na-edebeghị aha n'akwụkwọ ka ha kwara ngwongwo ha li n'oke ọhịa nwere na steeti ahụ n'ime abalị 7. otu a sị n'ọnụ onye ode akwụkwọ mgbasa ozi ya bụ Maazị Yinke Udumakin site na akwụkwọ ozi nke a kpọrọ oke ọhịa ala Ondo onye isi ala Fulani ọsọkwa ebe ọ gara n'ihu kwuo na ọchịchị na ugbu a egosila na ọ bụ sọsọ ọdịnamma ụmụ amaala Fulani ka bụ n'isi karịa ndị ọzọ gba gburugburu n'ala anyị. Afenifere gara n'ihu katọọ ọchịchị etiti ebe ọ gara n'ihu rụtụkwu aka kwuo na ọ bụ oke n'ọrụ dịrị steeti ahụ ịchọpụta ụkpụrụ dị mma ọ ga-eji chekwa ndụ ihe akụkụ na ihe enwenwe ụmụ amaala ya rụtụ aka na onye isi ala Muhammadu Buhari egosipụtala gbaa ya n'anwụ na ọ bụ sọsọ ọdịnamma ụmụ amaala Yoruba na ọ bụ sọsọ ọdịnamma ụmụ amaala Fulani rụtụ aka na eleghara ọdịnamma ndị Yoruba ndị Igbo Jekon Ejo nakwa ọtụtụ ndị ọzọ anya n'ala anyị Naịjirịa. N'otu aka ahụ kwa otu nwa amadi ala anyị akọwala ya bụ atụmatụ dịka nke na-adabaghị adaba rụtụ aka na ọ bụ nke n'ọrụ dịrị gọvanọ ịhụ na enwere nchekwa tọrọ atọ. otu ụmụ amaala Yoruba gara n'ihu kpọkuokwa ndị aka na-achị steeti ọzọ site mpaghara South West ka ha soro nzọmụkwụ Akeredolu ma chụfụsasịa ndị Fulani bụkwa ndị wujuru n'oke ọhịa ka ha kwara ngwongwo ha si na ya bụ mba pụọ kwuo na ọ bụ sọsọ mkpamkpa ka a na-enweta n'aka ha. n'ịgakwa n'ihu n'akụkọ a otu nwa amadi ala anyị bụ ọkaikpe bụ Edun Olu Adeworowa agala n'ihu ịkatọ ọchịchị onye isi ala ebe ọkwụ gbasara nkwupụta nwa amadi abụ aka na-achị steeti Ondo bụ Rotimi Akeredolu bụkwa n'ebe ọ nọrọ na mbụ kwupụta ka ndị Fulani na-achị ehi kwara ngwongwo ha li na steeti Ondo. akọgara n'ihu kwuo na nwa amadi abụ aka na-achị steeti Ondo nọrọ na mbụ nye ndị Fulani na-achị ehi bụ ndị nọ n'oke ọhịa mba ahụ otu izu ụka ịkwara ngwongwo ha ma kwapụ na ya bụ steeti.
dịka nwa amadi ya gara n'ihu ịjụ ndị Fulani na-achị ehi, Akeredolu gakwara n'ihu ịmachibido ụmụaka na-ekpuchebeghị ezi ọnụ na-achị ehi na ya bụ steeti, tinyekwara ịkpa nri anụmanụ n'ime abalị, gbanyekwa na ọ machiekwala ndị mmadụ ị na-akpagharị ehi gbaa gburugburu ụzọ awara enwere na ya bụ steeti, tinyekwara obodo ndị mepere emepe. mana na onye isi ala site n'akwụkwọ nke si n'aka onye ndụmọdụ pụrụ iche ka onye isi ala n'okwu gbasara mgbasa ozi bụ Maazị Garba Shehu, onye gara n'ihu kwuo na Akeredolu aṅụjighị mmiri ara ọfọ ọbụla, kwuo na onweghị ikere ọbụla ịchụsasị ndị Fulani na-achị ehi na ya bụ steeti. n'itinye ọnụ n'okwu a, nwa amadi ya bụ ọkaibe n'ikpe gara n'ihu kwuo na onye isi ala aghọtaghị ngalaba akwụkwọ iwu ala anyị bụkwanụ nke ọ ghọtaghịrị. ọ gara n'ihu kwuo na akwụkwọ ala anyị nyere aka na-achị steeti ikikere bụkwanụ nke ọ hụtara na nkeji 14 ngalaba 2 rụtụ aka na nchekwa ụmụafọ steeti ọbụla kụrụ n'ubu aka na-achị steeti ahụ rụtụ aka na ọ bụ oke n'ọrụ dịrị aka na-achị steeti Ondo ịhụ na echekwara ndụ n'ihe akụ na ihe enwe ụmụ amaala ya. aka na-achị steeti Rivers bụ Maazị Nyesom Wike enyela ego dị nde narị naira 5 n'aka steeti Sokoto iji kwalite ha maka ọkụ gbara ahịa ha bụkwanụ nke akụkọ kwuru mebiri ọtụtụ ụlọ ahịa. Gọvanọ Wike dịka ọ kpọtụrụ onye ogbe ya nke steeti Sokoto iji zigara ya ozi kara obi, gara n'ihu gụgụọ ụmụ amaala steeti ahụ obi gbasara njinjigharị bidoro ha. akọgara n'ihu kwuo na ihe ruru pasentị 60 nke ụlọ ahịa ahụ ka ọ kụrere pịatapata, rụtụkwa aka na ọtụtụ ndị mmadụ tụfuru ihe akụ ha site na ya bụ njinji bidoro ya bụ steeti. ọ gara n'ihu kọwaa njinji a dịka nke na-agwa agbata oyi ma bụrụ nke a ga-asị ọzọ emela. Gọvanọ Nyesom Wike gara n'ihu ịgbọtụkwara onye eze Sokoto bụ Sultan Sokoto iji kasie ya obi gbasara ọnwụ nwanne ya nwoke ma bụrụkwa onye bụbụrụ onye kọmishọna na-ahụ maka okwu metara ogbe bụ Abubakar Jeli Abubakar. ọ gara n'ihu kwuo na ka ọ dị ugbu a na ụmụ amaala Rivers ezigala ya bụ steeti ozi kara obi gbasara njinjigharị bidoro ha ebe o rutere aka ka Chineke nara mkpụrụ obi nwa amadi ya onye lara ala mmụọ. ọ bụrụ na ị ka na-esonyere anyị, ọ ka bụkwa n'oge akụkọ ụwa nke na-abịara gị n'ụlọ ọrụ mgbasa ozi ọhaneze Darlin 107.3 FM Ogbere ka ị na-ege n'abalị ya. mgbe anyị ga-alọghachite azụ, anyị ga-ewetara gị akụkọ si mba ofesi nakwa akụkọ ndị ọzọ. gaanụ n'ihu ige anyị ntị. ọ bụrụ ma a na-aga ma agarubeghị Igbo mụrụ m si na ije ka bụkwa ọgịga akwatụpụ otu ihe ọrụ akwa mma ka anyị gazienụ n'ihu wetara gị akụkọ ụwa ndị ọzọ fọrọ afọ. ụlọ ọrụ na-ahụ maka nchekwa ọhaneze nwa DC kpọrọ Nigerian Security and Civil Defense Corps NSCDC ngalaba Aba azọla ndụ otu nwatakịrị gbara sọsọ afọ 13 bụ Duak Willie Nwanga, onye akụkọ kwuru si n'ụlọ elu nwere ọkara 3 wụpụ iji gbarahụ ntaramahụhụ n'aka ndị nwe ya. onye isi ụlọ ọrụ NSCDC na steeti Abia bụ Maazị Innocent Ogu kwupụtara nke a n'ụlọ ọrụ ya dị n'Ụmụahịa, isi obodo ahụ, dịka ọ na-agwa ndị nta akụkọ okwu, kwuru na ihe mere na nọmba 204 Niger Stone n'okporo ụzọ awara si Enugu gaa Port Harcourt dị nso na ha arịarịa dị n'Aba, ebe Willie na otu nwoke na-azụ ahịa bụ Emeka Igwe na nwunye ya bụ Aniekanbe. Ogu kwuru na nwatakịrị a wụpụrụ dịka nna ya ukwu na nne ya ukwu kụrụ ya ihe tinka kụrụ pan n'ihi na ha buru ya ebubo iwere narị naira 5 ha, rụtụkwa aka n'aka ndị uwe ojii akparala di na nwunye a, ebe ha na-asa ajụjụ gbasara ịtọrọ mmadụ, imebi mmadụ ahụ nakwa ịtụ mgbere nwatakịrị.
dị ugbu a onye bụbụrụ aka chịrị mba Amerịka bụ Maazị Donald Trump ezigarala onye nọchiri ya bụ Joe Biden ozi dịka ọ hapụrụ obi ọchịchị gọọmenti ahụ bụ Washington DC. Akụkọ gara n'ihu kwuo n'agbanyeghị na nwa amadi ya nọbụrụ na mbụ jụ ma jụwa isi na Joe enwetaghị mmeri ọbụla rutu aka na ya nwabụ onye metụrụ mmeri ya bụkwanụ nke mere na afọ gara aga iji wepụta onye ga-abụ onye isi ala mba Amerịka nke agba 46 ya. Ka ọ dị ọ gara n'ihu nyochaa akwụkwọ ozi bụkwanụ nke Barack Obama degara ya afọ anọ gara aga bụ mgbe o nyefere ya ọkwa ọchịchị ebe ọ rutere aka na ọnọdụ ochie a bụ nke na-egbu kwarapụ rutu aka na-enweghị onye ọbụla emere ochie a ama nna ya, ebe ọ gara n'ihu kwuo na nke a dịka oche baba onye pụọ onye ọzọ anọchie, ebe ọ gara n'ihu ịhapụ ya bụ mba ma chewe ihu na mba nna ya. Igbo ndị ọma gere ntị, ọ bụ si n'akụkọ asị mba ofesi ka anyị ji apịachi ya n'oge akụkọ ụwa nke taa si n'ụlọ ọrụ mgbasa ozi ọhaneze Darlin 107.3 FM Owerri. Ma tupu anyị alanụ ga-ewe n'isiokwu ghọrọ anyị akụkọ. Na mgbe anyị mere ka mata n'aka na-achị steeti Ondo bụ Maazị Rotimi Akeredolu agwala ụmụ amaala Fulani ndị na-achị ehi ka agbara ngwongwo ha nri na steeti ahụ n'ime otu izu ụka. Anyị mekwara ka mata na otu nwatakịrị nwaanyị gbara afọ 13 esila n'ụlọ elu nwere ọkara abụọ matuo na Aba n'ihi mmekpa ahụ o nwetara n'aka ndị nwe ya. N'ikpeazụ wetara gị akụkọ si mba ofesi nke kwuru na onye bụbụrụ onye isi ala mba Amerịka bụ Donald Trump ezigarala Joe Biden onye nọchiri ya ozi ekele. Maka ozi ndị ọzọ dị oke mkpa ziga ya n'igwe ọkụ anyị na Darlin FM Owerri ma ọ pịa anyị n'ọnya nwe dido anyị bụ www.darlinfm.ng. N'aha Ezinne Alọzie bụ onye dere akụkọ a na mụ onwe m onye tụgharịrị ma gọpụtara gị n'asụsụ Igbo bụ Obinna Chineke na si ihe ọma mere onye ya mekwara ibe ya. Igbo ọma nụrụ olu m gaanụ n'ihu ịga anyị ntị dịka anyị na-eketara unu ọtụtụ ngwugwu ọma ndị ọzọ. Unu anwụchula.